Ndewono ndị be anyị daalụ na anyị abịa ọzọ. Anyị bịa ikwu maka oke esemokwu na-adị na family dị iche iche na mbọsị nke anyị nọzini anya bụ nowadays mgbasa ntisi. Ọtụtụ ụmụ nwaanyị wetara m akụkọ wee sị m na difa na-eme m ịmago ọ nara ekwe agbanye n'afa. That is, ọ nara ekwe na ọ bụ onyele mmagba na ụmụaka imie ọ ga na-emekwa ihe ọ na-eme, ọ na-emekwa ihe dị njọ na o kwere ekwete n'ihe ọ na-ekwu. Taa mmenye unu tips ka unu si ga handle ọ bụ unu fu nwoke anwa anala ekwe nwoke anwa anala ekwe mgbanye n'afa amaka imie ọ dịka ọ bụ ike nsi amaka ịsa ike nsi ọ ga na-esi. So onwere nwoke bụ ike nsi na-esi amaka isi ya, ọ bụ ka isi debe onwe gị, ọ bụ ka isi eme. A sị na seed so ga-abịakwutekwe back to you. Ịma na ihe na-anapụ nwufe ike ahụ ọ bụ ịmara ya. The better thing ịma na asị if you can beat them you join them. Nke a bụ na Chineke nyefe amala ahụ wee sịta ka fa bulu head ka ị bulu neck ọ bulu tail. So ị ga-abụkwa tail ahụ ịma mmakwa aka. So mma enyekwa gị tips ị ga-eme ka unu wee bili n'udo dachi ya. Ịmara nwoke anwa anara ekwe nwoke anwa anara ekwe mgbanye n'afa ọba awụọ. Ịmara ọ na-awọship gị, ịmara asị na iji ọgwụ jidie. Ọ bụ ihe mbịa ngwa unu na mbọsị nke tata. Ana m achọkwa ka m gwakwa ndị single and searching okwu. So ndị nne na nna bịa na ebe a, ndị na-azụ ụmụaka ga-anụ di maọbụ na ị nọ na di maọbụ na ị nwee experience maọbụ na ịmago na ụdị ihe a na-emekwa n'ezinụlọ gị. Ịmago esemokwu mgbe niile ọ na-afịọ tigbuo zọgbuo, ọ na-afịọ nkịta mma enye gị ọgwụ. O nwere ọgwụ mma enye gị ịmara asị na ijere gwa ọgwụ wanyị na ijere gwa ọgwụ. Asịrị ezi nwaanyị dị ụkọ na ọgwụ nwaanyị gwọrọ na bedie na ọ bụ omume ya ka ịmara. Eji wee tinye n'egwusi ala nwaanyị ma obi dị ya ezi nwaanyị ọ ga-abịa ije n'igama ogoli mara obi dị ya ewuo ọkwa na ọgọ ya ka mma. Ọgwụ nwaanyị gwọrọ na be di ya ọkwa na omume ya ka ịmata. Nke onye ji nye jisi ike ogbu nwaanyị bụkwa bụ nke di ya. Ụmụ nwaanyị bịa n'ebe a kpọọ nfa biko nu tag ya nfa mmenye unu secret unu ji ga-ebibe di unu. Ịmara ọ dịka iji ọgwụ jiji ọ dịka ị na-akọntrol ya ọbawuo treat ye gị ka queen. Onwe ịmara ezinụlọ na-ese okwu tag ya fa. Ịmara onye nya di ya na-emegbu tag ya anya di ya ga-emegbu debie na mbọsị tata ma o mee ihe a nna-achọ igwu ya di ya ga-emegbu debie. Ịmara onye di ya anala ege ntị ọ na-ekwu okwu di ya anara ege ntị kpọọ onye ahụ tag ya anya shia na ya maka na esemokwu bịazila ebe niile. Ọ bụrụ n'ụbọchị anyị bịara ụmụ nwaanyị sizi na ọ bụ 50-50 maọbụ na ọfa ga-achị. Ọ bụrụ ka Chukwu si debi ọma nkwekwa omume ma isi na ị ga-aga Chukwu n'iru. Ịma nga Chukwu n'iru ị ga-eme ihe Chukwu kwuru ka ọ wee bala gị, ka ọ wee gazieli gị, ka ọ wee bala gị n'uru, ka ị gaa n'iru, ka ị nwee aṅụrị, ịdị happy, ịdị peaceful. Peace abata n'ezinụlọ gị. Ọ bụ unu na-ekpe ekpele peace and harmony. Ọ bụrụ ihe anyị na-ekpe peace and harmony. Ọ bụ ihe anyị chọọ, onye ọbụla chọrọ peace. Ọkwa ifulu peace ya ọ na-adị mma n'arụ, esemokwu anara adị mma n'arụ. Nke mbụ ị ga-enye respect, ị ga-ahụ ya, ị ga-asọmit lie. Ịma na ọ bụ ya bụ leader, anara adị leader na-abụ. Biko nu gekwenị ntị ihe rasị na nna ekwugide ụmụ nwaanyị. Ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ ka nna ekwu na-epromote ya. Unu nyere m aka shi anya ka udo wee dị n'ezinụlọ, ka ndị na-emegbu nwunye fa wee megbudebe, ka onye aghọtara wee ghọta. Maka ọ bụ nghọtafio ka eji ese okwu. Ọ bụrụ na onye ghọta anaghị esezi okwu ma onye ghọta. Ọ bụ unu na-anụ ya. Ụmụ nwaanyị bịa n'ebe a bụrụ na oche nọrọ ala ka anyị wee kparịta nkata. Bịa n'ebe a ka nne unu secret unu ji ga-ebi n'udo. Ọ bụ anyị nwa bụ ndị nwere experience wee mara ihe dị na tụnwọm dị na di na nwunye, wee mara secret, wee mara ka esi aghọgbu di anyị. O wee cool down, i wee napụta ya, i wee lie ihe ị chọrọ ili, o wee tinye gị ki. Ịmara asị na nwaanyị nwere obi dị ọchinye ki
bụ na ụmụ nwaanyị ka mgbafa kafa si gaa ma obi difa ka difa wee tinye fa ka wee megwudebe fa wee shout debe on them wee na-ege fa ntị wee welu family number 1 welu family queen o wee dị ka iji ọgwụ jidie mana ijiri ọgwụ jidie ọ bụ ihe ị na-eme ka ọ na-aba awụrụ o wee nye na ịbụ ezigbo nwaanyị ọ na-ege gị ntị ọ na-avalụ gị ọ na-echerish gị ụmụnne kedu ebe unu nọ ka unu na-abata unu na-react ka anyị malụ na unu nọ unu bido kpọba ndị mmadụ tag ya na mmadụ ka unu si gaa tag biko ọ bụ esemokwu dị n'elu ụwa tigbuo ụzọ gbuo na-abụ divorce everywhere unu like ya mba ọ dịrọ mma ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nke bụ anyị bụ ndị na-eme matchmaker anyị na-carry everybody along na-abụ ma ndị nụrụ di ma ndị anụrụ di na nwunye ndị anụrụ di unu ga-abịakwa wee na-amụta ihe maka mgbe unu ga-anụ di ka unu welie etinye n'ọrụ ndị nụgo di o nwere ndị nụrụ di ma fa ghọtara okwu na-ese agbapụ ebe agbakwula ajọ mmadụ agbakwula ajọ mmụọ o nwere onye dị mma o nwere ebe akụrụ aja mgbele anọ ọ bụ ihe imete nya bụ seed soul ka ga-abịakwutekwe gị back gị bụ nwaanyị ị ga-ekwu ulu ịmara ịdị minọ ịdị soft ịdị tender ịdị ka nwaanyị ihe na-adị na-eme approve hard na-approve hardened ka ịdị ya na mụnwa education m niile ego niile mkpata ka m ma abịa nọrọ n'okpuru nwoke ọbịa na kọntrolu m ọbịa na-agbọ m ụja na mụnwa ga-etinye na agada ka m gosie ịmakwa ndị anyị bụ ka ị na-eme enye ka ị na-emegbu onwe gị ka ezinụlọ gị na-acha ọkụ ị ga-adị ka nwaanyị Chukwu kwuru na ị ga-adị ka nwaanyị ka di gị wee nwee ike na-ege gị ntị ị ga-adị gịnị gentle ị ga-alọvụ ya n'ime mmụọ gị na eziokwu tupu ị gaba ị ga-adị gentle ị ga-adị tender ị ga-adị sweet asị nwaanyị ịbịa n'ụlọ anyị ịchịkụnụ ị na-ege ya ntị ị ga na-enye ya attention ọ bụ unu na-aghọta ihe m na-ekwu ụmụnne ama m unu na-aghọtakwa ihe m na-ekwu mgbe niile ọ bịara ịmara gịnị ya na-akali ụka ọ natakwara ana ifu ya nke mbụ bụ ịma na asị no communication bụ isi ije yes ọ bụkwa isi ije maka ọ bụrụ na anaghị communicate o nwere ka esi gaa na-aghọta obi onye ọbụla o nwere ka ihe na-aga n'iru ya bụ onye takwara anya ma ọ bụ mgbe ọ kapụrụ apụ communication ana m apụ n'ebe m na-aga elugo m n'ebe m na-aga anatago m na ihe m na-aga aga m afịa na ihe m gotere communication ọ bụrụ na chat na-agụ anya ma ọ bụ na voice nyanwa na-erespond kwa ọkwa ifuru na ọ na-aga maka ka ị na-agụ ya ọ na-erespond ọ bụrụ ya bụ na ọ na-aga o nwere ike ọ bụ na ije bred adịrọ bụ na ije gote bred ịgwara ya o jekwe gote bred ejupụ unu na-eti egwu ọ sị ha amara m na igote mana ọ bụrụ na ị na-eme kọmunikeshọn ị nata afịa ụfọdụ isi eli enye foto si ya na ihe ndị igote ma ọ bụrụ na ọ nọrọ maka ụmụ nwoke na-ala ikikwa ọnụ kata osibekwe ogotekwe kpakpali iri ogotekwe ihe igote ifu gị o wee jekocha ọ natakwara anya na mgbede onwezi ihe ọzọ ị ga-eme karịa inye ya attention gị niile ịmara anya gị niile uche gị niile adị ebe ọ nọ ọ bụ ihe ị ga-eme ọ bụrụ na ị bụ onye na-alaiki ipi fonu ịtụrapụ fonu ịmara iwelu fonu jee debe ịtụkwasịzi anya n'elu tebụl ịmara gbanyụ ọkụ ihe ịchọ ozikwa ipi fonu ihe ọbụla o wepụtazi ka a ga-enene ọ bụrụ na ọ bọọlụ ka ọ na-enene isoli enenebe bọọlụ ọ bụrụ na mgba ka ọ na-enene ndị na-eti ọkpọ isoli enenebe ndị na-eti ọkpọ ọ bụrụ ndị na-agba mgba ka ọ na-enenezi isolie na-enene ndị na-agba mgba ọ bụrụ news ka ọ na-like isolie na-enene news na-discuss news ahụ together ọ bụrụ na documentaries ka ọ na-like isolie ị na-enene ihe ahụ gịnị ya na-abụ a na-adiscọsụzi ihe ahụ ifu na ị ga na-amụta ihe maka ị na-anọnyeta ụmụ nwoke nso na-elufe nso ma imenie ignore ma imenie abandon ọnọla ebe ị nọla ebe a ihe eji ama onye lọvụrụ mmadụ bụ ọ ga na-abụ ya okwu nọmba 1 nọmba 2 ọ ga na-abịa nso ebe ọ nọ na-akalịsị ụka na-akọli ya ihe ọbụla ọ na-eme ma nke kwesịrị ka ịkọọ ma nke ekwesịrị maka unu bụ ofu onwere ihe unu na-ezo ezo nnọọ na Ikechukwu eze nwa ekene gị daalụnụ na-abata na React
na-ashị anụ na-ekeseni maka ihe a ga-enye aka ọtụtụ ndị aghọtara aghọta ndị ekwere ewee kweta ihe wee na-adị mma mmadụ eji a na-atọ ụtọ. Ọkwa unu na-aghọta ụmụnne unu kpọọ ọtụtụ ndị tagi afa ibe ide afọ onye ahụ ibe ide ati idebe afọ onye ahụ apụta ikwuo enta ifụzie onye ahụ abata ikpokokwa onye ahụ ụmụnne. So ọzọkwa bụ ị ga na nya onwe weakness mmadụ niile na-enwe weakness. Onwere onye dị 100% right, onye ọbụla nwee weakness. So ị ga-amakwa weakness ya ị na-anagide ịmagolu na weak point ya. So weak point ahụ ama ndị na-ewezi gị iwe ị ga-amụ ya gụọ ya ka akwụkwọ ifu weak point bụ ihe ọ na-enwe ọlụ si nwa ọ fịara alụ ka ọ rapịa. So o mebie ezbit mebe ọlụ si ahụ ihe ahụ na-enye nsogbu. O nwere ike ọ bụrụ onye na-abụ oke mba ma ọ bụ onye na-enyocha oke nyocha ma ọ bụ onye na-ajụ oke question. Ọ bụrụ na ọ na-ajụ gị oke question ị ga na-azị anya ịzara anya nsogbu anya mana don't answer question with question. O nwere ike kịta ọ jụọ gị question ịjụkwasị ya isi ya ịmara na nke na-eme ọ na ịghọtara kedu ma ọ bụ isi ya ka ihe na-ajụ ịza anya ya njọ ị ga-asị anya kule ịsa anya na nwayọ. Ọ bụrụ onye na-enyocha oke nyocha iji nwayọ clear everywhere ịmagolu na ọ bụrụ omugu nọ n'ihe ọbụla ime ọ ga-ejidete gị. So ị better quit n'ihe ọjọọ ị na-eme ma ọ bụ na ị na-eme kurukere. O nwere nwoke na-adị smart ya na-aghọgbu nwunye n'ụwa ịpụta. So amaka ime o jidete gị kpechikọm ya maka ime ihe ị ga-eme bụ ikwuitikwe ihe ọjọọ ahụ ị na-eme ịkwụsị ya completely. So o nwekwa ya na onwe ya nwee weak point. So ị na-correct ya ị na-anagide. Ọ bụrụ onye na-eme prejudgment ọ pụta ọsị na imere ihe imere ịma na ụmụ nwoke na-eme ọ pụta neketa anya obogo ofu ihe si na ime ekwie isi a na imere ihe a ịgbara anya na imerie imechalino and ihe rejejesi bịa ị na-ebo m ihe m emere isi na mme ịgbara anya na imeri imichali n'olu onwe gị ya na onwe ya na-ebozi gị ebubo ụgha okwu cheche. Ọ bụrụ onye o nwee nwoke na-aba mba karịa nwaanyị banarị nwaanyị agụrụ ọ na-abaso mba ikwupụ ofu okwu isi ya ọ bụkwanụ m mere ya ọ na-ekwuzikwa ịgbachie nkịtị. Ihe ị ga-emezi bụ ọ bụrụ na o nwere afọ ụtọ o kwesịrị ka o nwere afọ ụtọ ị na-akpọ di gị ma ịkpọ ya afọ ya o kwesịrị ka ịkpọ onye afọ ya. Ndị ọbụla o nwere afọ ị ga-echu zute ọ bụrụ darling ọ bụ honey ọ bụ sweetie ọ bụ afọ ụtụtụ ya ọ bụ nya ihe ọbụla ị ga na-agwụ ya ịkpọ onye ya ihe na-amụrịsị amụ isi ya na ụbụ ọkwanụ gị mere ihe ọ ka na-eme itu onye afọ ịmụrịsabịa amụ ime enye ofu ihe na-akpị ya amụ inwe ike ọ bụrụ na ị ma agụ egwu ịgụọli anya ma ọ bụ ịgbali anya. Ndị ọzọkwa bụ ma ịbụ na ejebe na ya famili jee kọsabali ndị famili unu si na ego o si eme oke mkpesa na-etisekwe di na nwunye oke isi ike advice ebe niile na-etise mmadụ ewee kpali gị aja alụ ịmara onye fụ gị n'anya na onye afụrọ gị onye na-eme gị jelosi na onye anaghị eme gị jelosi. Ụfọdụ na-eme gị jelosi ọ dị ya ka ọ gị pụta ebe ahụ ka ọ baa ma ọ bụ na ị nwetara ezigbo ihe ị na-emezili ego anyị ka ọ bụrụ na ị na-emeli ego anyị ọ bụ ịkpali gị aja alụ iwee jee mee ime enye ọ bụ ịbụ okenye oteghị ịnụba marriage counsel. Ọ bụrụ anyị bụ ndị mbụ na-abịa eme marriage counseling ị na-anụkwu ya. So ị kwesịrị ka mmadụ bịa na-ekele unu ikpe tupu unu bụrụ igbe pụbazie ilo ọ na-etekwa aka ị ga-ekpeteta udo ike abụghị nya ikpeteta udo duzie aka onye ọ na-asọfeketi gị nke ọnwụma ọ na-etizi gị ihe ma ọ bụ na-emezi gị nya ịgwakọta gị enye na-ayụ ya na nwayọọ na-ayụ ya ọzọ ọ karịa ọ bụ mama onye ahụ ka ị ga-agwa ịghara agwa friends ịghara agwa well wishers maka fa ga-etwist gị nye gị advice ịdị confused ije mee nye ụfọdụ ọghọ ga-afịa ịmali ihe ị ga-ama ka isi ga-emekuneti ị ga na-agbakarị nkịtị ihe na-adị na ịma na ụmụ anyị bụ ụmụ nwaanyị sikwara ike. So ọnwụ anyị na-agbakpọrọpụta ndị o nwere ajọ ọnụ ụmụ nwaanyị ike dị anyị n'ọnụ. So ị ga-akọntrolu ya ihe na-ekwe ka ọ na-agbarapụ na ikwuo ihe ikwesịrị ikwu ma ọ mee ihe ikwesịrị ime
kedu unu na-abata na-achị anyị onye kachi Jem Francis ekene gị ka ịnọ Kingsley si inwe eze nnọọ Emmanuel Prince nnọọ kedu unu na-abata ka anyị na-akọ maka na ihe anyị ga-akọ dị too much ị ga na-asọpọtụ ya n'ihe niile ọ na-eme ihe abụ great fan ya ọkwa ifuru onye a na-abụ fans ifu mmadụ ilaiki anya ndị na-agba bọọlụ isi na ilaiki ka onye Cristiano Ronaldo Messi ndị na-agba bọọlụ ma celebrity dị iche iche ije bụrụ fans fa ị na-achị ya afa up ụnyaahụ ka isi gaa na-achị akwa dị gị n'ihe niile ọ na-eme nke niile ọ bịara akọsala gị ichi anya ite onye iprezi enye ịgbali egwu ihe ọbụla ịsọpọtụ anya n'ihe niile ọ na-eme ihe na-anọkọta burepue ignore ọnya abandon ọnya ma ọ bụ onwe ike ya na mmadụ na-eme argument ma ọ na-anụ ọgụ ije kwunyere onye ahụ isi na ọnya chọrọ okwu ị ga na protect ya na-edifend ị ga-ebido babala onye ahụ mba ọ bata oke ọlụ gị ihe menu na o nwere onye chọrọ okwu ma o mele ihe adanya ibido babala onye ahụ mba na-abara agụ ịma na onye ahụ ọ nọrọ mana ọ batago unu na-communicate so ị ga-ewesi onye ahụ iwe si na onye ahụ bụ anụmanụ isi onye ahụ na ọ bụrụ mmadụ nke ịgbachitelie ichi anya ọ bụ ịsọpọtụ ọnya ọ bụrụ ịpụta isi ya ọ bụ ihe anyị na-eme ijego menye ifugo ndị ụzọ gị na fesebego okwu onwere ebe ịbalị ana na-anụ ọgụ mgbe niile ịba ebe ọbụla a na-anụ ọgụ ọ bụrụ ihe ikwesịrị ịbịa ikwesịrị nya ịsọpọtụ ya ọma na ịbụ onye nke ọ na-edifend kwa gị ịkọva madness ya ebe onye ọbụla nọ ihe ya je na-akọsa ịkọsa kata abụọ gị nwa akụ mkpesa abụọ gị na ị na-ekpesa mkpesa ibutezie mkpesa nwere onye ga na-egezi gị ntị maka ị na-ekpesezi mkpesa tritie ihe dị gị mmụọ ọfụma dịka nwaanyị cool down the sweet the gentle the loving and the tender gasal ka ọgọdọ na-eme ka melu ma ebele na-eni ya anya n'anya ịmara iwu sal ka ọgọdọ ma ịdịna na-azụ bụa na-anụ shoulder ifugie ọ ya asị onye a bịala ezigbo ọbịbịa ọ bụ ezigbo love ngwa ka m nwekweli love nye onwere onye triti maka ihe nji agwa unu ihe abụ na Chukwu ewegolo ikike bụ isi head anara adị captain na abụ n'ofu ụgbọ wee nye and ụfọdụ na-emeghị oke fabiafe iwekolu 100% nnọọ gbachi ebe niile zọgachi ebe si na ọnya bụ nwoke na ihe ukwu ka a ga na-eme ị ga-eji nzuzu wee zuzugbuo onye ka o wee kpagha eli gị maka ọ bụrụ na ijiri nzuzu zuzugbuo onye gbachite ebe niile tagbuo onwe gị n'afụfụ gị bụ nwaanyị ịbụkwa wikases ike adị ọkwa gị ọ bụrụ ọgụ ka ị ga-anụtanwu ọ bụ so n'ọnụ ka ị ga na-ekwu ikwu kelie akwụọ gị duga supechie ego ọnụ ibebe akwa so ị ga-eji aghụghọ wee zuzugbuo nya masị na ịma ị ga na-ekwekweli okwu yes and yes a na-akwa ese okwu ihe na-adị na-agbagha na-eme argument with him ka o wee nwee ike like ya gị wee trọsụọ gị wee chinye gị ka wee nabata gị wee reciprocate ya wee nyekwe gị love back ka o wee maa na ị nara azọsi ya isi ịnwa onye isi n'ụlọ ọrụ ịbịa na-eme ka ịzọsi ya isi ọ chọpụta o mee ga-eme mana ị ga na-adị royal wee na-eme ya mala o wee si na onye dị royal o wee nabata gị wee nye gị secret onye bụ onye isi ihe na-adị na-azọsi ya isi ka unu bụrụ na unu na-eme ga-ka unu zọbịa azụ onye akwa ekwe onye ga-aba gị na ya na-abụ ụmụ nwoke bụ ndị isi ịzọsa n'anya wekwere aghụghọ gbuo onye welu nkwu okwu weli mgba nkịtị wee ghọgbukwa enye ka o wee nwee ike nabatakwa gị ka unu na-abụ wee dịkwa mma wee dị sweet dịka oyi dịka nwanne ka o wee nwee ike chinye gị kii wee nyelu gị aka nyelu ndị bụ unu ma ọ bụrụ na ọnya ka nwee ego o nwekwa onye nwere ego ife ọ nara enete gị ọ nara enete ndị bụ unu ọ bụla omume gị ị kwesịrị ime ọfụma. Ndewo Ikechukwu.
10 years coming, I am not sure there will be marriage again. Hey, mama's in the marriage now. Now is something else. Ikechukwu. Hey, maybe living together. Hey, maybe living together. I ga di humble. I mara ihe bụ meek. I di ka nwa atụrụ. I di ka nwa atụrụ. I mara asị na atụrụ na ezuzu ezuzu. Chukwu si mmadụ bụrụ nwa atụrụ. So I ga-abụ nwa atụrụ. I chọọ correct ya. Ihe na-agba ụja. I ga-correct ya with love. Isi a na-ekwe ka esi mee enyi ọ dị mma nka ọ ga-akakwa mma ma eme enyi na ka ihe na-eche. What do you think? Ọ bụrụ ịbịa nye order nye command. Ya le nye nwunye command ma ọ bụ nye order. Ọ bụ ochezie enyi eche. Oche enye nke gị dị mma. Ọ sịkwa yes a ga-ewi. Ọ sịkwanye na nke gị adịrọ mma. Irapịa. O je meche ihe ahụ ọ gazie ike n'Chukwu. Ọ bụrụ na ọ gaziri isali aka. Isi Chukwu. Mi jene blame bekwe I blame bi okanjo o sigi I na blame zim okwa obu kita na ọ dị mma o je mechiche enye ori afia jos saka isia Chukwu obulu uche gị nya me ọ ga-eme ọzọ ije sesibia ọkwa ngwaga bụ ime gị nka aga wu mgbe ahụ ikotekwa okwu kokwesi onwe gị support anya si ya ọ gaziri na nke ọ ga-agazi ọzọ ikpali alụ ifugie ọkwa ya bụ na ịbụ onye nzuzu na ịmara ihe ịmakwa ihe ịma ihe ị na-eme ịma na asị na ụmụ onye na-eme kolokolo ma gị nwe anya lugana ịma ihe ị na-eme ọkwa ya so wekwelie wee so onye ọ ya adabakwala unu ma iwelie so onye ụnahụ ndị be anyị ọkwanye ya ị ga na correct ni ya onye ọ na-eme ihe adịrọ mma ihe na-arapụ ya anya mere gaba ikwukwu ekita asị n'ikwu mana ọ ga-enwe ka isi debe ọnụ ị ga-edebe n'ọnụ ọfụma ọghọtakwana o nwere onye na-ama na ihe a bụkwa condemn ihe a bụ correction ihe a bụ condemn ọ bụ correction ka ị ga na-eme ọ bụrụ condemn ka ị ga na-eme onye gị na ya bi ihe na-adị na-expose nakedness ya na ọ bụ ugliness ya ebe ndị mmadụ na ị na-akọta ya ije ebe ọbụla ma ọ especially ndị bụ unu bịala isi ya biko feji na-egwu farapụlụ gị ya maka fa ga-abịa na-asị na ọ nala eme ọfụma mgbe unu si ele okwu ịnatakwa mgbe ị natala ịfụkwa na ndị bụ unu ahụ ga-ebukwe gị agha gị na fa ama ntọkwa ụtọ ịnọra nnọ na-aba asị gị kwakwụkwa anaba ọ bụ ihe a ka ị na-emebe di gị ji wee chụpụ gị ifu gị so iwepụta ezigbo omume na-eme ị ga-esi ya ezigbo nri wele efele dị mma wee chelie enye ị ga-enye enye special mmadụ esi nri mmadụ esi ije chọọ onye ma esi ọ kụzieli gị mmadụ ihe ọ na-alaiki karịa ị na-esikelie ipasi ali anyị savụ oli anyị imelie enye ka king na iwete kọpụ dị mma na efele dị mma na ihe niile igotelie enye special ikutelie mmiri aka ịdọbali anyị ihe treat ye special maka ọ bụ ya bụ king gị maka ọ bụrụ mmadụ na-abịazi bido gbaghaliba mmebe ndị ahụ ọfụma si ka imezicha ebe niile na mmadụ na-abịa ị ga-emezicha ebe niile ị ga na-adị ọcha steady ị ga na-awụ arụ ụtụtụ na ehihie maka gịnị olichekwe nri nke ahụ nke fisikal a o nwekwe nke ọzọ ọ ga-elikwe n'ime abalị ebe unu ga-ejekwe kpọlie owu unu ga-ejekwe wee daghalịa n'elu bed wee kpọlie owu mgbe ọ nwekwa mgbe ọ ga-elu ijiri aka gị initiate ya ịma na nsikwala unu onye ọbụla ṅụrụ di na nwunye ikwesịrị ịdị na-eyi akwa n'alụ wee na-alala ụla ịpụtara anya mgbede na-elu unu licheche ihe abalị ị ga-eje bido wuo arụ were ncha dị mma wuo arụ tee ude dị mma gbaa ihe na tụsa ịgbachicha anyị ihe akwa dị mma night wear unu nọrụ n'akali ụka ihe o wepụta ka enenebe unu nenebezie nye discourse bịa together iwepụta na nke gị
onwe ike ịchọkwa iwepụta nke gị, onwe ike onwe ifuru dị mma ọ mara inwe ike iwepụta igwe anya igosi enyi onye anya unu discuss kwa anya idebekwie den nke o wepụta inene kama ọ pụzi ya inenebe nke ịchọ inene ma gịnị ya na-anọkọ ọnụ na-akpakọ nkata ọnụ ihe a ga-eme echi unu kpa anya taa. Onwe ike ihe a ga-emeche na wiki na-abịa abịa unu kpacha anya unu na-akpalite ya unu na-emekọta ihe ọnụ. Ana m agwa gị gị weli ihe gị debe n'akụkụ ibili opi fonu maọbụ ime life rinne maọbụ ime fonu rinne bụrụ content creator. Fonu gị na-adị gị n'aka mgbe niile mebezikwa enye mgbe ọnọrọ maọbụ na ị na-eji ọrụ ịba ụgbọala na-aga ọrụ ị n'ọnụ ụgbọala mechiche enyi maọbụ na ụlọpụ breki ime enye ọsọ ọ natara weli fonu gị mati aka weli edebe n'elu tebụl ụlọ atụba gị onwe ike ọka na-enene ọ na-enene iyeri nne ọ nara ekwe eneneche ikpe onye isi ya na ike agwụgwọ gị ịchọ ije ọrụ n'oge echi maọbụ akwụkwọ n'oge echi ka ị nabazia ka ị naba iweli fonu gị debe n'iru ya ịpụọ fonu gị iweli edebe ebe ahụ ọ ka na-enene ihe iweli edebe na ya iweli ebe ụlọ maka iweli ebe ụlọ ịlalụkata ụlọ iwetekwa fonu gị pịbakwa ya maka fonu na-alafu mmadụ ọ na-alafu mmadụ too much. Ọ bụ ihe m na-eme ka m na-agwa unu fonu na-alafu mmadụ onwe ike kịta isi ka njelala ụla ndebe fonu m n'isi bed nnọkọta m nweta fonu pịbakwa na nkịtị ana m achọzikwa ịlala ụlọ ibidokwe n'isi fonu ahụ ogbuo gị ị na-apịsọ fonu ọ ka mma na idetili aka ndị iweli enyi ya ebe ahụ ụka na-enene ihe ọka mụ anya iweli enyi ebe ahụ idebi ebe ahụ isi onye kpọzikwa anya za onwere onye kpọ ọnụ nya zaa ọ bụ ihe ị ga-eme. Ndewo Amaka ka ime I see you are a good mother. I love your teaching. Can I have your WhatsApp number? Ọkwa anyị tinye WhatsApp number anyị ụnyaahụ ọ dị na peji anyị ebe ahụ so onwe ihe ị chọrọ ịkpa ikwu ebe ahụ ọ bụrụ voice ikwuo ọ bụrụ odidi ide ọ bụrụ onye chọọ ka ashi ya voice ya inwe ike ọ bụrụ na ị chọọ ikwu okwu nye akala na 3 minutes jos ordinary okwu ọ bụzie nkọsa tolo ogologo nye akala na 10 minutes ọ bụrụ na ị chọọ ka ashi anya ka people nụrụ ikwuo shishi anya ka people nụrụ maka onwe ndị na-ekwuche fasisi shia ka mmadụ nụrụ mana anya akali na 8 minutes so ịbịa ikwu okwu nya akali na 3 minutes maka ịmana ọtụtụ mmadụ na-abata na messenger anyị na-ede ihe dị too much ma voice onwe nke mma afụ oluo 18 minutes mmadụ na-ekwu voice mfụrụ anya na-akwa m emeghi mfụrụ ihe kali nya ọ kaliri 5 minutes mfụrụ a na onye ahụ kwulie ọ ga-anọ ebe ahụ mmadụ emeghi maka mmadụ juru ebe niile orike so maka ọ bụ time ka eji ege ihe ahụ unu aghọta ka ọ bụ time mmadụ ka iji ga-edebe ike na wee na-ege ihe ahụ igeche 10 nke ige 10 nke ige 10 ifugo 30 minutes agagokwa na ị na-ege ihe ifugo ka njisi unu ya bụrụ 1 minute 3 minutes onwe ndị ihe aga ome 1 minute ome ọzọ mba ịchọ nkọsa ime enye ọ dị n'ofu nkọsa ọ bụrụ ime ike ọtụọ anyị tinyere scroll down ka ifu nọmba anyị ọ dịkwa n'elu peji anyị ọ dị ebe niile n'elu peji anyị ị ga na-adị ọcha na spikụ ihe adị n'elu inyi ihe na-ata atụ ụtụtụ na-eyife ikwoche eze gị ọfụma ikwochecha eze gị ị ga-agba mbọ ije ịta atụ ịtachacha elu ị ga-eme cheese itabia iwel brush kwoko 10 times ime ebe ikwu onye 10 times ime ebe 10 times iwenye elu iwepụta ile gị ikwoche
imekwu second round ona nkwa ka isi ga waru iji waru ikwa mmiri wele ncha na agba agbo ikwu obie nnokwu chechi especially akpa abụ ebe na-ezo ezo ebe ahụ ka inyi na-eje adị ikwu onye ọfụma kwa onye ọfụma ịgbasa adazi ana gị ikwu onye ọfụma ikwu onye ọfụma ikwu onye ịgbasa ike nsi gị ikwu onye ọfụma maka ịma na nsị na-adị na ya so ị ga-ekwokwu ọfụma onye ahụ nwaanyị sikwa ekwo nwoke kwokwe nke gị ọ bụrụ nwaanyị adịchakwa ọcha iyi bụrụ inyi bịa machasị ya mba ị ga-adịkwukwa ọcha nke gị ịjọ n'ụjọ nwụ arụ ịghọtago ụmụ nwoke na-ajọ njọ iwu arụ asị nwaanyị dịbe ọcha na nwaanyị ga na-adị ọcha nwoke adị n'ọcha mba kwa ọ bụrụ ọdịchacha ọcha ibulu inyi bịa machasabịa ị na-esi fikpa ya bụ ọ na-adị mma ụfọdụ ijiri aka gị inishiyetie mbụ ka akpọlibe ohu ijiri aka gị ọ bụrụ nwoke ga-abịa na-akpakete gị mgbe niile idili arụ gad nya si anọ nke ka ọ bụ nya bịa were gị mee ihe masịrị ya iyipụ akwa gị ị ga na-eyipụ ya iyichegodi night wear o nwere ike ọ bụ night wear ka eji akwado nla n'ụla anaghị eji ya ala n'ụla a na-akwado iwuchaga arụ ọ bụ ụla ka ị na-akwado ihe night wear ilukwere ene ka unu lara ụla kwa mbọsị iyipụ ya fancha igbo ụtọ tija ịmara tija ofu mkpụrụ akwa ya adịghị n'arụ inugodi ị nara eme boyfriend girlfriend ọ bụ ndị na-eme boyfriend girlfriend ka anyị sịrị ikwene ka o mee tilili ya ji emegodi ego gị ya ji eme ego gị ka o nwere asambodi nwee satifiketi o nwerie ọ na-abịa ka o mebe ka ọ fịa mba onye ga-afịa nya afụni anya kwachie onwe gị ndị na-eme vidio kọlụ si gị jaghee ikwekwene ọ ya esekwe gị foto see gị vidio o sechie gị foto see gị vidio o welie tụọ n'ịntanetị and ị ga na-eme ka ị ghara ị na-emente shape gị ịmụchagodi nwa ma ịrapụ n'onwe gị ka ibu oke ibu ị na-ashọtụnụ ndị niile ị na-emekwa exercise ị na-eme exercise ị nwere ike ịkpọ ya inwe ebe ị ga na-eme exercise ma ọ bụ ọ bụ n'ụlọ gị kwa mbọsị ọ bụrụ ụdọ ị na-awụ iweta ụdọ ị na-awụ ma ọ bụ na field dị unu nso ụzọ ụtụtụ ịgbapụ ọsọ ma ọ bụ na ị nwee moto ya nọkata ịpaakị anya iwere ụkwụ na-aga hard work o nwere ka esi aga hard work ị na-aga hard work like this nya o nwere ike ịga ebetela aka iwere ụkwụ gị ga ebetela aka ndị na-aga ị na-esewe ije nya ị na-esewe awalije wam ị na-efe aka gị ị na-efe aka wee na-aga o nwere ka esi aga hard work so anma like ịga hard work anma like karị ịga hard work leg dance so ị na-aga iwezie mgbe ahụ mee exercise iwere mgbe ahụ mee exercise okay I will check for my number again ya number amaka ị na-esend number gị +44 bụ UK ọ na UK ka ị nọ easily okay I will check for the numbers okay ngwa check ichekiti idela anyị ihe ịbịa ikene ide ihe iji maka ya bịa maka onwe ndị na-abụ Fabia fasi hello ịmago onwere onye ị ga-eje si hello ọ bịa na-ajụkwa gị ịma na anyị chijuru aka obi oju anyị aka anyị maazị onye anyị na-reply maka ụfọdụ meseji eju 1 week aka reply ya ịbịa si hello ahụ anyị wee nye na idero serious mana ịbịa si hello emeghe meseji gị afụ hello afụkwa ihe iji maka ya bịa saba gị ụfọdụ ịbịa si hello ịbịakwa jụbazia gị kedu ihe iji maka ya bịa o nwekwa ike asị gị ndewo asịkwa gị ndewo ka anyị si emebu ịbịa si hello nsị gị ndewo na-agasi ike na-agati aka mana ọ bụrụ na ị kwuru ihe ahụ etriti enye ozugbo and mgbe a sịzi gị ndewo bife abịakwa ịza gị ọzọ ọ ga-etekwa aka mgbe ahụ ịbịago o nwezi ike mfụ
ifụkwazịa ka onye ahụ sikwa hello ọzọ isi ha ka ezigbo ihe o nwere ike isi hello o nwere ihe ọ na-agwa gị isi ka ekwe ụdị nke bụ nka ọ dị egwu onwekwa ihe mmadụ ya nara afụ ụmụnne onye bịa okwuo ihe bụ ihe ọ chọọ ikwu amaka ịnọ UK maka afọ m na inwe UK nọmba dukwa kiafụ yes dukwanụ kiafụ maka nọmba gị ịtụ ebe a nọmba ịtụrụ ebe a ndị alụlụ anya fa na-agagharịkwa n'ịntanetị fa na-agagharị na-achọ nọmba fa bido fe enye gị link fa si gị biznes ka isi ga-eme ego ọsịsọ ka isi ga-akpa ego ọsịsọ ịfụ link iklikiri akpọọ gị na fon si gị weta koodu na-achọ koodu gị na onwe koodu achọ ọnụ n'ime fon gị inyene koodu asị na a ga-anụ gị asị na a ga-anụ gị ị ga-amakwa ndị befa malụ onye ụlọ dị show nọ real maka nke na-ewuzi kịta bụ fake family o je dute ndị business partner ya ndị ya na ya ji eme partner in crime fa bịa claim to be family ichie na onye na aṅụli ị ga-adụ show nọ real family ba ije n'ogbefa nya gwago onye mụrụ ya yes ọ bịa asịkwa m ka mma na-agwakwa unu nke ka unu na-amatakwa enwere fake families kịta onye sikwa na ịnọ n'ọlọvụ gị na ọchị ịnụ gị bịaba mana ị ga-etinye some money ka itinye some money ka gị sendielie some money ka o wee kpọgote gị mbanya mechie fa ncha itinyekwenelie some money sendielie si ya n'ọka iwe support onye mbakwa imekwenie I am not in UK. I am asking if that number is WhatsApp number I saw. It's on your post. I want to be sure. Yes, onwere onye ga-abịa hụ na my post mess here up. Mfụrụ anya ozugbo anakwa m emebe ifụrụ anya the author classic mark send li ahụ ọ bụ mụnwa ọ bụ real me onwere onye ga-abịa hụ na page m maka ana m emu anya ka azụ mfụkpara anya ihe yili blọk ozugbo ana m amafa ma mfụfa mfụrụ afa m blọk kọlụ onwere onye na-abịa nwa emie sọsọ ihe ndị consign na ya bụ ndị a na-eme matchmakers fa abịakọ na onye ahụ so ndị be anyị mma arapụ unu agwago m unu secret ụmụ nwanyị so unu welie ga una esi wee gwu ya unu ayara adị na-enwe nsogbu unu ayara abịa je na-anọ ọkụ shoulder unu ga na-ekwu okwu unu ayara adị na-eme argument unu ga-adị obi umeala dị sweet unu dute nda bụrụ nwaanyị asị ka unu bụrụ onye inye aka asị ka ibụrụ ya ịdị cool ịdị minọ ma ịgbaga n'okwu ifu na ọ ya agazikweli gị ifu gị na-etinye n'ekpele mgbe niile na-akpali alụ ifu na ọ ga-alaik kwa gị ọ ga-achinye gị ka ọ ga-elik secret ọ ga-arapụrụ gị ihe niile ọ ya trust ihe emekwa enjoy ị ga-afụkwa ihe ọbụla ọ chọọ ime ọ ya akwakwa gị so ndị be anyị ka anyị jilie nwayọọ ka ofe lọrọ alọ zuola anyị likwa ụwa wee nwee ike na-atọ ụtọ biko kesienu ma nye na anyị akara ịfụnanya ọ bụ nọmba anyị amaka ọ bụ nọmba anyị ọ bụrụ alụ na anyị delie yes ọ bụ nọmba anyị onwere onye ga-abịa nwude ihe na peji ya na-abụrụ anyị onwere onye ihe unu ya adịkwa caution bụ ndị na-reply unu si na ọ nọ America na ọ nọ nka
onye si na ono asị akwa m na onoro no idi caution o siri agigi wetebe ego ịtụọ onwe gị mbọ ozugbo ma click be link o siri agigi weta ego ka o wee join ya wee kpọgote gị ịtụba onwe gị mbọ ozugbo so anyị mepụtara ebe a ka unu nụọ di na nwunye nụghalite onwe anyị ka anyị niile na-anụghalite onwe anyị unu nụọ ya bụ di na nwunye unu na-akụzikwela ụmụaka unu Igbo maka fa ga-amụta oyibo definitely ka asụsụ anyị ghara ikpochapụ na-anụ ya so unu mụọ nwa unu bụ onye afọ Igbo kụzieli asụsụ Igbo ma nri ndị Igbo ọ ya adị intelligent ọ ya adịkwa obedient maka asị onye na-asụ asụsụ befa na-adị intelligent ọ na-adịkwa obedient and ọ bụ eziokwu anụrụ m ya m practice enye ọ bụla eziokwu ụmụ m na-asụ Igbo ọfụma ka ndị amụ n'ala Igbo amụrọfa n'ala Igbo fa dịkwa intelligent maka ụfọdụ asị na onye sụọ Igbo ọ dị lokal fa dịrọ lokal ihela anụ accent fa bụ British accent ọ nara ada Naija ndị niile na-asụrụ ụmụ fa English accent fa ka na-adakwa Naija ọ dịka ndị amụ na Naija accent nya ịsụgharịa oyibo o jee mụta oyibo n'ụlọ akwụkwọ accent ya dịka British citizen ọ dịkwa more intelligent dị obedient ọ mara ebe a nọ mụọ ya ọ na-ebihave ka ndị Igbo ma ọ behave ka ndị ọcha ọkwa ifuru ada m nwaanyị a ọ bụ first ka ọ na-agba ọ na-asụ Igbo ọ dị intelligent ọ nwe mbosi ihe na-eli udomona ịmara nsikie solution ebe niile mama afụ na ọ bụ ya ga-asolve ya ọ na-alụcha alụọ ma injinia ịmara laptọpụ mebiri o nwe mbosi ihe ji m n'onu laptọpụ m mebiri nje na group of British citizen o nwere WhatsApp group nsi na ihe na-eme m na ntọrọ atọ biko si gbaalụ o nwere onye kpanwụrụ arụ ọ bụ ya ka m gwara maka ana m neglect ya si ka ekwene nke ọ ga-eme mgbe anyị osi m butie ume aka na ya ihe na-eme ihe a na oke ọkwa unu furu Facebook m na-enwe nsogbu monetization ya ihe niile ọ bụ ya na-alụ ya ọkwa akpọgo m ndị m anya ka o nyekete m nsogbu fasi na mma akwụ $250 akpọrọ m nwa m na-neglect ya chee na onwere nke ọma bosi mkpọrọ ya ka o ji wepụtie violation niile ahụ o nwere violation na peji anyị akpọ Igbo Class World since 2 years ago violation na-ekwere apụ eche m na violation nọkata ọpụọ okwere apụ amapụ m ihe mmemme nje kpọchachicha ndị niile ga-enye aka fa na-atụgharị akpọtakwa onye nwa kwụọ chaji si na a ga-akwụ ya 250 na-ekwu ọnụ osi mma ekwesịkwa n'ọnụ ikwu ọnụ ọzọ na onwe dị efe na ọ na-alụlụ ndị ọzọ ozugbo ndị ekọsakwali ada m nwaanyị o bulie wee wepụchie enyi ozugbozi ifu no violation no onwekwe Facebook mana mbutere ihe kpesali onye ka njisi unu na ụmụaka na-asụ Igbo na-adị intelligent na-anọ mama fanso na-ege ntị ị na-asụ nwa gị oyibo ikpe onye ọma aja ọ na-eme ihe ịghọtara ikpe onye ọwụwa ofensi so ana m ayọkwa unu na-asị unu doo unu sụkwara ụmụ unu Igbo bụ onye afọ Igbo ya mụta oyibo ka ọ wee nwee ike dị intelligent na obedient unu afụ gị ọ bụrụ si ịnụ di na nwaanyị amụọ nwa ịrapụ nwa gị ọ na-eme ihe sọlịa ọ na-eme ihe sọlịa ịghara ekwe ka nwa gị mee ihe sọlịa ngwa unu shi anya ma kesi enyekwe na anyị akara ịfụnanya ndewo no ka emesịa ụmụnne tag ya na mmadụ kpọọ ofe ebe a ka fabia gele ihe na-eme ka emesịa no